Enugu South Local Government. Nkwo Chimezia. Ibu camera, I'm going to bring camera on orange. Kai bu phone. Don't video anybody. I open secret. Okay. We got for Honorable Chimato, member representing Enugu North and South Federal Constituency. On LGA to vote here. Voting a bit of gun. On our fair. On our to vote here. Bishop on the Methodist, chairman Enugu South, and the regents. Reverend Ezekiel Onugafo mentioned the Assemblies of God Church. Assemblies of God Church in Enugu. Onugafo vote. As you are joining us in Agwaya Bishes, you are an Agwaya Pin and Agwaya Corp, the Gamakaya vote.
Biko onye na-abata ọ na-agwa ya ebe o si esere, na-agwa ya ebe ọ nọ. Very, very important. And the next chef we can do so na afia and then ebe dị iche iche. Bata ina agwa anyị ka obi dị gị n'ihe a na-eme na-eshe vidiyo anụnwa. Na-agwa na ya bụ nshi esere, na-agwa na ya bụ nnọọ na-eshe vidiyo ka ndị ọzọ na-afịa. Biko ọ dị very important. Anyị na-ekene Honorable Chimobi Atu. Dalo. Okay, my brother. Onye a bụ the city rep. Otego na ebe a.
ọ na-adị mkpa inwe nnukwu mmadụ na ndị mmadụ ha na-eme n'obodo maka mgbasa na iwu na ga-eche Honorable Commissioner of Chieftaincy Matters before ebido tụwa vote ha nwa kunye esi mba na observer ka ọ bụ so na ha ga-ebido tụwa vote ha maka na ndị mmadụ ụfọdụ were iwepụba We are not community by community. Ugwu. Ha nwa bụ ihe na-atụ kịta ha tụcha ndị ụmụna jingene ị na-anya na ndị ụmụna jingene na-akwụsị na line ha na-akwụ na line na mgbada ebe na ị na-anya gafe ebe ha kwụ na line NHF anyị na-ekene gị biko onye na-abata ya na-agwa ebe ochie soro ya na-agwa ya ebe ọ nọ n'ụwa niile ọ dị oke mkpa ndị ụmụna jingene na-abịazi Igwe Emmanuel watching from Pakistan. Dalo.
Make a shift to just the better. Sorry, book on it, this is. Chijoke Fidel is watching from Senegal. Hello. Bob no one in Nagwaya Bishes, Nagwaya Bino, or the very important all worldwide broadcast. Ugwuaji Igwe election. Very peaceful, very interesting. Because na batana share kwa video ka ndo so for efia ka afu ko shide ememecha onya ha etiwe no magomago ama eje mere live broadcast kita na ye funo line by line ndị ụmụnnugwu emechego ụmụ na jingene ọdịka ndị shiago ọ dị ndị agha ga-abịakwa ụmụnnugwu ka na-eme okay asị na ụmụnnugwu ka na-eme amecha 2020 okay 2020 ka ha na-abịa. Thank you. 2020 so ụmụnnugwu 2020 that's good. By the election of the council, I get to go to Ugwuaji. Open if one year my wife, I can election are very serious, very busy. After now, I 20 agwụra na akpọ 20 ọzọ so share ya achọrọ m ka ndị Ugwuaji Ugwuaji ọbụla ma onye ọbụla like Ugwuaji na-eme ma onye ọbụla bụ onye Igbo na afụ video ya kịta share ya to different groups, different WhatsApp platforms, just copy a link ya share ya ebe a click ebe de share ga option for WhatsApp ije ebe ya tinye na that group ndị bụ na ịma so ka ha na-join na afọ ọbụla echi mara asị na ọ dị ka eme magomaga ife ọnụ nwere na-eso ha atụ na eje ọtụọ nke kwụọ another 20 well organized. Yetago watching from Ugwuaji and again. Also hard so all the very important. Na comment na gwanya bush neswera ka manda na hana pankata make have interactive live broadcast. Otu an na agwu na mu ano na primary school Ugwuaji. So
Igwe Emmanuel Dalo, I are well prepared. And the agent is Jat vote. I returned not to Anki, just for meeting. I had a member. I buy him not the no problem. If I did cross the Never ink the Gawai and that ink cadron here. Minister of Local Government and Chieftaincy Affairs.
Uno makwa na ihe ọ bụla na-ekwu n'afta ga people na watch ya Oko Nnaemeka ọsọ ụmụ nwoke ihe na-atụ vote tata maka Igwe ndị nne afọm ndị nne ụmụ nwaanyị afọm ụmụ nwaanyị ebe a ozi na-enweta bụ na ọ dọrọ na constitution ndị Ugwuaji so mana a na-asị na a ga-atinye ezi ọnụ ụnụ mana o tego Igwe nwụrụ so a na-emezi new election a ga-atinye ọnụ ka ụmụ nwaanyị so wena ihe a na-eme so wena atụ vote na ọ dịọ na constitution nke emebere eme so mana ewinizi Igwe tata ha ga-ederi ya Chiamaka na Igbo ọkwa na anụ ya na-akọwa onye ka na-akọwarị gị eme na ụmụ nwaanyị esoro ha na-emegodi ihe constitution kwuru si enwezie new constitutional authority ederizie constitution so nya ka ozi mmadụ gwa m nkịta na-ekwu nọ na-ekwu daalụ nọ ọ bụrụ na enwere ike ndị meburu ya onye ka na-agwa gị na development and all these things change with time so women will be included in the next one in the next constitution so that they can vote. Ụmụnna ugwu ha ka na-atụ ha bụ eldest oke a na-eme ka eshi wee tọ so ndị ọzọ obodo ọzọ nchọkwa ime election na-awọta ka ndị achi eme nke ha seti kọmitii ndị Ministry of Local Government and Chieftaincy Affairs bịakwa ebido from ndị village ka tọchachara na ụmụnna ugwu biko onye na-abata Chiamaka na ndị ọzọ unu gwa anyị bụ nshi sere wherever you are watching us from, let us know and share this video. It's very necessary that you share so that others will see and do not shout Ojoro tomorrow. It's a live broadcast. People are seeing how it's going. The process is going smoothly. Nobody is inducing another person. Nobody is forcing another person. Yes, we have. They are here. Lecture Santiago, on the ministry. On the ministry, we have Minister of Chieftaincy Affairs. Chiamaka will be watching from Enugu. Here we minister live. I capture. We're going to have capture maka posterity sake verification. Biko Oko Nnaemeka kwa ya bishe sira Chiamaka Ugwu watching from Nnewi daalụ na-eche na-ekenege biko anyị fọrọ ndị nọchara online ha karịrị akarị mana ha achọghị gwa anyị ebe a share sira biko all the important. Tell us where you're watching us from. Tell us where you are all over the world. It's very, very important.
Sorry. Because the city rep, I know can again do Ugwuaji ha carried online. So because ha chọrọ know from you. Ihe a na-eme kedu ka isi wee fịa ka eko shi aga just gwazi anyị etugokwe vote ka eke isi tụọ n'eziokwu atụgokwe vote ọ na-aga ọfụma ị ga-afụ na ndị Ugwuaji na-eji obi ahụ wee na-atụ election ahụ so ihe a ka ha na-atụgbu anya eri mgbe yes ka ha wete the traditional institution ndị ga-enyere aka ka omenala anyị ka ọ ghara ị na-ana ụbọchị ịfụ na ndị Igbo na-ekwu okwu na omenala Igbo na-ana ana and Ugwuaji bụ kọmuniti na-achọrọ ka omenala ndị Igbo wee na ndewo ọ ya mere ha ji agba mbọ ka wete n'Igwe na-epromote omenala ndị Igbo epromote omenala obodo anyị bụ Ugwuaji ọkụ na anọ n'Enugu steeti ịma na n'Ugwuaji ihe a na-akpọ Igwe bụ ezi udo ezi udo bụ ebe udo na-adị so ihe a bụ ihe a na-echesi isi ka ọsọ emee ya onye ọbụla enwere ebe ha na-agbaba anyị erube ndị ọfụrụ gụwa n'ụlọ otu belivu na nke ha ebelivu ha afọ ihe ha na-agbakwu nke enyi ha na-agbakwu ọ ya bịa obi nyere m ahụ ịfụ na ụmụ nwoke anyị they happy. Yes. Yeah, but longer waiting to 10 and since 2017. Very good. So Ugwuaji they happy. More than happy. Yes. Ugwuaji get this place. Aye kenege. Ya baragi oh. Kenezi ndu Ugwuaji online. Ugwuaji online. Ekere mu na ebe ọ dị ukwuu. For I believe na omenala ya amanna. Yes. Omenala anyị ga-anọchi ike na anyị ga-ewu igwe m ọdịnala. Igwe were ịhụnanya for ndị obodo ya. Ndewo. Ya baragi oh. Unu anụgo ihe Honorable Chima Atụ kwuru maka ya bụ ntụziaka maka ya na onwe atụgokwe votu Fukoshi wee ga mgbe ọ tụrụ votu nke ya Any of them are lack, you cannot decide what I want. Because of the law, they express it. I'm on against you.
Amaka Charity watching from Nnewi. Igwe Shedrack watching from Abuja. That's what my people. Okon Emeka watching from Umwezi Okunano. Dalu na ebe obunu share so anyị ọ dị important no gwara anyị. Ọ bụ na ịgwaba anyị ebe share so anyị gwa anyị biko na ọ dị anyị mkpa ka anyị mara ka ya bụ ihe shi aga ka obi dị gị tata. Maka na nnukwu ụbọchị dịrị ndị Ugwuaji niile nọ n'ụwa niile ebe dị iche iche. Ugwuaji bụ nnukwu obodo. Enwere n'igwe obodo enwe direction. Honorable Peter Uchenna. Dalo. The party agents. The party agents are prepared for us. Madam, wait for you.
Biko, achọrọ m ịma ka enwezikwa ndị nọ online. Ndị nọ online, biko unu ga na-agwa anyị si na hi, ọ na-agwa anyị that you are still following. Ka anyị ma ka enwezikwa, ọ dị ka ndị niile na-watch ihe apụgo. Ka mmadụ ka m gbanyụzie. Ọ bụrụ nka nọ live, then hi. Onye anyị sign. Ị ka nọkwa live, ka anyị ma na onwe ndị anyị na ha na-watch ihe a. Ọ dịtị ka ọsọ mụọ, ozi na-ekwu okwu. Ndị Nwatụ Ndubisi anyị na-ekene gị. Onovo Chikezie Ifeko Oyocha Ifeko anyị na-ekele gị. Ọ dị ka oke mmadụ nọ na mmadụ nọ. Onovo Chikezie watching from Vietnam, that's very good. Daalụ. Ị bụrụ onye Amechi ma ọ na nwere ike issue related to Amechi, ide na nwa Amechi watching from Enugu, nwa Amechi watching from Vietnam, nwa Amechi watching from Lagos, nwa Amechi watching from Abuja, nwa Amechi watching from Nnewi. Aka na-abịa John ezigbo nne m. Canabia is doing them there. One on the one, anagwa moto wanje atari. I am joke atari there, and I'm an opera square. So what the much we remember like what also on the bull moto York and Motamoko TV self, no work with the motom self, no Amoko TV way. I hide your jaw. I brand the Amoko TV still video. Okay, you want to put, unless we do for the I'm not a side. On the shago ka na-akpọkịta. So ọ na-eme community by community.
na aka na-abịa dị ahụ une makwa ndị oshiburi n'ọkpara si ebe nje ịkọva event a na-eme ebe ahụ Enugu food and fashion mana eju m ahịa ahụ ebe a na-eme mmemme mpaakị ọya tazie ya na-atụ aka mana Chukwu bụ odogwu, Chukwu karịa ha, nsogbu adịghị. Ntawa m ahụ ya na ya so ndị mmadụ ada like ihe ọma. Man, agba moto ka ibe m, I believe God. The magic ka ya eme. On the Shago 2020 ka a na-eme 2020. Oh no, yeah. If you are watching this live broadcast, tell us where you're watching from, tell us where you are. And make sure you share this video, let us know where you are joining us from. It's very, very important. We always advocate for that because it's live interactive broadcast. I cannot be on TV shaking eye. Yogo shake a number for see. I want to go with the Hiji. I can't station. The voting process at Ugwuaji is still taking place. Igwe. Ugwuaji behind the Nayata and at their village by village. So the community is very peaceful. Anybody in Sobu? You're happy. Yeah, the guy actually and the money. Yes, I can be watching from Malaysia. Them and Kumarabebo or by Jabba. Oh,
ị na-abata na-eshe vidiyo na-agwa ebe ishe esere na-agwa ebe nọ ebe anyị nọ bụ na primary school ndị Ugwuaji ebe a na-atụ vootu maka onye ga-abịa Igwe emecha accreditation n'ụtụ kwụsị 12 kpam or after 1 the voting process ka ndị Ministry of Local Government and Chieftaincy Affairs bịacha I ga-eme ka unu mata na nnukwu mmadụ Honorable Ugwuaji mezie bụ aka na-achị Enugu South n'ebe a ya na Honorable Chima to the city rep na-anọchite anya Enugu North and South Federal Constituency. Yeah, hot water. Huh? Where am I? You know him? You know him? Oh, Maro again. Over here. Where am I? So my face, so this face, you don't know this face. Oh, man. Big man. Why are you looking at me? Big man. My family live. Okay. I know my family house. I'm working now. My family house. That's the last stage of my family house. Just that's they got to take it to the last stage. My family So the girl I'm going to on the just go. I was shocked when I checked the stayed in the street on our food stage.
Match was zero again. Now, fair again. I took on it for the other chef. No, I took for the other. Then I took for the other. Business. I'm the manager. Man. I do want to get man. I said, nice. Can I do a little careful? Yeah, what's it again? Yeah, Tiara, decision. Tiara, they do. I want to forget the business. Tiara, I can't get a business. No, see, no, I'm on a kind of being confused. I'm going to go to understand. I can't say, hey, my neighbor, don't we have a I'm an apple, don't we have a neighbor like all our food. My family compound. As also doing this job, I am green lights. Gas of what another number now? That is the number.
Sama ni siya ka ko ke tu siya. Ate pa da ko pa ma dia ko